ndị ọrụ na ya bụ ụlọ ọrụ na-agba mbọ wee na-ebu agha megide na-arụgharị ihe ndị mmadụ gbara okpo ohuhu wee rụpụta na ala anyị a ngalaba ha nke Anambra steeti agago mee njem wee kpọtụrụ onye isi nke ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS Bosachido Obidegwu n'isi ụlọ ọrụ ya dị n'Awka iji wee mara etu ụlọ ọrụ abụọ ga-esi jikọọ aka ọnụ wee buo agha megide ajọ akparamagwa nke ndị amakekwu a na-aga nnọọ wee na-akụgharị ihe mmadụ ibe ha gbara okpo ohuhu wee rụpụta wee na-ebugharị n'ezinụzọ. Onye kpọ ndị a wee wụcha na njem mkpọtụrụ a bụ onye isi ndị otu a ngalaba ya nke Anambra steeti bụ Maazị Frank Uduọnụ. Ka Blessing Dennis kọchapụrụ gị akụkọ a. N'okwu ya ka Maazị Uduọnụ kọwara na APSON bụ otu n'ọrụ onwe ha nke dị uchu na iwenata mmadụ imegharị ihe n'ụzọ adịrọ mma nakwa akụrụngwa mmebiri emebi na Naịjirịa. Ọ kọwakwara na amụma ha bụ ijikọ aka ọnụ nyegara ndị eji okwu ha agwụ izu, ndị ọrụ nchekwa nakwa imerime ndị ọzọ n'ihi na ya bụ ihe bịara na njedobe. Ọ kwararịrị nyegara otu ndị mmadụ si eri ihe mebiri emebi nke na-emetụta ndụ, azụmahịa, ndị na-ego ego nakwa ndị ọbụla ma kwumee na ha ga-agbadosi ụkwụ ike n'ịrụkọ ọrụ ka ahụ na ya bụ ihe bịara na njedobe. Na nzaghachi ya ka Sachido kọwapụtara uchu ya n'ijikọ aka ọnụ na ndị APSON na iwebata mgbasa ozi bụ ịgba n'iji kwụsị ya bụ ihe. Onye ABS boss dụkwara ya bụ otu ka ha nwee otu ga na-ahụ maka ya bụ akụrụngwa adịrọ mma nakwa ndị ga na-enene ihe ndị mmadụ na-ele n'afịa, ihe ndị mmadụ na-eli ma wepụtakwa ụzọ a ga-eji merie ya bụ ọnwụnwa. Site n'Awka, I'm Blessing Dennis maka akụkọ ụwa ABS.